Okongwu Dibia sị gị yes na mma abịa ese na atọnubeghị ebunu na sisi eji mụ ya iji mere dibia na mmadụ atọnubeghị ebunu nọ na Nollywood ka ọ na-eme achọrọ m ịgwa nọ na-eme real life ịmụ ọgwụ ị ga-agwọ tinye na data ebunu na onye tọrọ ya ọnwa onye tọrọ ya nke nwee mie gwọọ ya tinye ya na mụnwa dị efe Okongwu Dibia delisi ya abịa tọ data ebunu tinye data ebunu debe the 5 million naira down tinye date a ga-abịa tọọ dị ebunu kama akwụ atụ na ihe si ndị nwa na-amụ achụ ama mee nke nwa don't worry m ga mma assign my life undertaking na nwa n'ọdịnihu na ọ nwere ife gbasara ị na-ege ntị mana ọkwa ife data ebunu that challenge ihe etigharịkwa ya back because ịma na dibia gwọ gwọta ọdịzịa ka anyị asị na ọ na-agwọka dibia gwọrọ ọzọ bụ dibia nke ịma ka ịmahụ nke ndị ọzọ ma ị na-ege ntị jos gwọọ ọgwụ niile ị ga-agwọ tinye na data ebunu ma nke na-abịa ite isi ogbugwepụ isi ma nke na-egbu mmadụ ma nke ji tọnda abịa ma eletrik ka isi wee kwu tinye na data ebunu mbịa mma assign no life undertaking anyị etinwunu m ife na anọ onye ọbụla rumu nsọ ọda nwụrụ ozigbo tinye na that life undertaking ị na-ege ntị ọha na-ekwukwu ya nọ challenge yo ife iwe ife abịa entertainment na nchọ iprove ya to you that na-atọ ebunu na-atọgbuye m nọrọ n'anya atọ tọkwasatọ efi ị na-ege ntị so mma like ka itikwa data ebunu tinyekwa that 5 million naira share nu this video ka o ruo ya aka tinyekwa that 5 million ịmara ọgwụ niile ị ga-agwọ na dị ebunu gwọọ ya debe mụnwa bụ Okongwu Dibia ya abịa tọọ data ebunu announce ya nke voking ka m amara anya mma gwaghị nke mma anya ọ bụrụ nke voking rapịa anọnụghọ m ebe ivoku ebunu osi n'elu tebụl ituo na abụrụ winch ọtụtọ ka ekwu kenye makwunye ya n'ife gwọọ ọgwụ niile like na ị ga-agwọ n'ụwa tinye na data ebunu ị na-ege ntị ndị assign life undertaking na ọnwa ife m eme ebe a na omugburu onwe m n'aka ya adịghị ya mma assign ya etinye vidio mme atọ data ebunu buru that 5 million naira maka ife dị m mkpa ebe a bụ 5 million ntọpụta ụdụchọ eto ebunu taa na ọgbasara m ọkwa efu data ego ebunu ya na ịghọta so mma like kwa esi nọ ka dị on na the challenge ka dị on very good you done well sir mma like ka itinyela anyị the location and the date mgbọsị ya ga-abịa maka ọbụla esi nọ ka dị on ịma na ihe anọ ka bịa na ịda enwe efe ịghọta gwa anyị the date ya ga-emegharị the thing tọnye data ebunu makwa ya n'ife gwọọ dị ọgwụ niile na-agwọ gwọọ fanta niile debe di ya si nọ set ya gbanye vidio mma abịa tọọ data ebunu tọpụta ya ma rie that 5 million naira ipozu ada m ekwukwa n'ọgụ mgba na-anya efu voice m ji ekwu bụ ọbụla voice for violent ha m ekwu na ọka anụ bọọgụ ọka agbaba mbọ ọka akọbọọdụ ọka amara aka we are still friends mụ na anyị na-adị na mma nwere ife na-esere mụ na anyị kama na iwe mbụ n'iti challenge wepụ challenge iti ị na-ege ntị so mma like ese na atọ n'ubeghị ebunu real life since eji mụ na onye tọọ nọ ya nwụ dọtụọrị mma like ịnwụ ọnwụ ma ọha onwe nwa ọmụmụ ọhọ ịnwụ ka ị data ebunu gwọọ dị ọgwụ debe ka ị deti mma abịa tọ data ebunu tụsa na ozi anụ maka olu onye ọbụla aka na mgbe onye nọ na anụ onye bụ Okongwu Dibia delisi ife dị iche adreesị ụmụ alụsị akwa nwanne m nwoke ọ ya adịla na mma mana mee ife nkwu o ya gazie arọ